imirikiti ndị mmadụ bụ ndị ihe na-agara nke ọma ugbu a maka na ha rubere oke isi oke gọrọ ha ọfọ ụmụ ụwa dị iche iche ka ihe na-agara nke ọma maka na ha na-erubere nna ha isi nne na nna ha wee gọrọ ha ọfọ ihe ọbụla ha tinyere aka wee na-agasịlili welele mana ụfọdụ ugbu a na-asa ọcha egbuta maka ihe ndị omenala mba ọzọ na-akọrọ ha wee chefuo isi mmiri isi nchekwa isi nsọpụrụ isi ebe Chineke kechara wee yi ike nne na nna ndị okenye nakwa ụmụaka ọkachasị ka ndị Igbo si ebi ndụ na-atụ egwu Chineke imirikiti mmadụ one na ole ha na-atụ egwu Chineke anyị na-ekwu maka ọfọ si m kwesị ya ike anyị na-ekwu maka ọfọ maka na ọfọ ndị Igbo dị ile omenala ndị Igbo mara mma nke ukwuu abụ m Chizzy Ane mụ na ezo ha n'ebe a n'echi ga-abụkwa ntọzọ n'ụwa ikwere okwere kwesị ike yoyo okwere kwesị ike ọ dị maka anyị na-ewere okwu ụnụ maka na ebe anyị na-aga akalịlị onye na-akpọ ekele m gị dịka gwa ya afa gị na ebe isi abụọ Odogwu gwa m ekele gị ọ ga-adịrịrị gị na mma Icheaku abata Chineke ga-agọzirịrị gị ọ ga-adịrịrị gị na mma udo bekele onye isi ọgbakọ unu anụwa aga n'ọgbakọ niile a na-eme na redio n'ọnụ ndị Igbo ọgbakọ unu a na-agba bụ ọgbakọ nke izizi kacha mma daalụ maka na ihe na-egbu anyị tata bụ na ndị bụ oyibo bịara gasa asịcha ihe niile ewere ụka wee jee mmadụ n'ahụ na-atụ ụjọ
iji ikwute maka Chineke Chukwu okike asị na ọ bụkwara gị ọzọ eziokwu ka ị na-ekwu maka ime mana eziokwu aka azụ ka ya mmadụ abụghị Chukwu onye atụ n'ibe ya ụjọ mmadụ abụghị Chukwu ọ Chukwu mana onye na-ekwu eziokwu ka unu si wee na-ekwu maka ọfọ okwu unu na-ekwu bụ eziokwu eze ọha jisi ike n'ihe ị na-ekwu maka na abịa n'ọnụ ndị iti ọkwa na ozi ọma ka ị na-ezi ihe a mana ha ya na-afụ nke gị asị ozi ọma onye arụrụ ala eziokwu ka ị na-ekwu na maka na ha na-eji nke ha nwere ọnụ nwere ụbụchiri nke ha mere ọrụ ha na-alụ wee na-akpọkọ otu asụ oyibo dị n'elu ya wee sịzi na ndị na-eme omenala ya dịka omenala aha sị maka na unu na-ekwu eziokwu andị unu ebe ada anya ukwu n'ego ọ dịzị ka unu amaghị ihe ị na-eme nwanne m nwoke zụra ị maara ihe ị na-eme uche atụna gị ndị onye isi na-anụ ihe abụrụ nke ha ka ugbu ata andị onye ọbụla maara eziokwu nọọ ndị ahụ mechie eziokwu ya apụta ihe ihe nna aja gị ike bụ na ama m na ị na-atụfu ego wee na-eme ọgbakọ ga isi ike ebe isi eweta ego ahịa isi wee na-agba moto esi mburu abịa ebe a na-eso ozi ọma Chukwu okike ya akwụgo ụgwọ ya mmadụ ozi ọma ị na-ezi karịrị oyibo niile a na-asụ na redio ma ndị ụzọ a na-akọ ozi ọma gị karịrị ya maka na eziokwu ka ị na-eri onye ji ọkpọ ịghasagojere ya ọgwụ aha ya na-enweta ya onye ji ọkpọ inyegodi ya poizin maka idegote ebe a na-agwọ nke bụ poizin eriri eri o nwere ọfa ya enye gị egochi onwe gị ka ị na-enyekwa mmadụ ọ bụrụ na ị na-enye mmadụ poizin ihe na-agbụgbọ poizin ahụ mana ọ bụrụ na ị na-enye mmadụ poizin enye gị ọfa ahụ ọ bụrụ na ị na-enye mmadụ poizin enye gị ọfa ahụ ịgochachacha onwe gị igosi n'elu okwute a na-ejigosi ụdị nke mbọ nwanne m uche mgbe a nyere ya ihe agbọ poizin ahụ jisi ike na-eziokwu ka ị na-ekwu n'ihe dị n'ụwa bụ onye yuzu asụsụ Igbo wee fewe Chineke asị na ofukolobịa mana ọbụnabeghị m nwoke mụrụ nwa kpọọ ya Kristova gara ịbọ ya Chinedum a na-ala ka ịbụ Chinedum Chinechere m mana ndị yi kootu adakọbụziri nkenye anya megherite ya anya ebe ọ ga-echukwu okike Obiọma asị na ofukolobịa ije na mahadum niile nọ n'obodo anyị bụ Naijiria enwechara nzukọ a na-akpọ nze na ọzọ ije na-esut enwere nka na ụzụ ọkpesut nke mụ na onwe m so abụ m akaiba agụtago m akwụkwọ since 2007 ọ bụ bichie Akụabata 1 ọfụ nka na ụzụ nwoke nwere obodo echere n'ọkpụkpụ ebe na mahadum niile enwere nze na ọzọ otu a na-akpọ nze na ọzọ ndị na-akwụkwọ aka ha ụtọ ndị akara mma niile a na-ekwu sọsọ eziokwu onye ọbụla na-ekwu eziokwu ihe na-agaziri ya ụka arụ ọkụ a na-ejide ya n'ezinụlọ ya ebe ọ ya atụfu ego ekere aka ya ebe ọ ya na-edozi obere ka ọ nwetara na-akwa ka nkwụ na-apụghọ ngwọ ya na-ajarị ya kọrọta m n'ọnụ maka na ụlọ ndị ọzọ nọ na eziokwu daalụ nke bụ eziokwu bụ ịmago dịka Akụabata si kwuo ihe ụfọdụ ji agbara omenala ọsọ maka na ụfọdụ akọtọgo ya kedu mmadụ ka mmadụ ịpụtasị na ndị na-eme omenala ga-adị ka omenala onye si ka ndị mere omenala ise maka na onye ọbụla na-eme omenala bụ onye nọdebe Chineke nso onye ọbụla na-eme ihe Chineke kwuru bụ ndị na-eme omenala dịka m jikwa okwu a na mbido okwu a na mbụ a sị m na enweghị onye ejighị ọfọ ma ebe onye ụka jikwa ọfọ maka na ozugbo a mkpụsị aka anụmadụ ya na ego oji ọfọ ihe batịnda ma na-ekpe ọbụla ka ọ bụrụ ọfọ ka ọ bụrụ ọfọ onye ọbụla na-eri ego mmadụ ego gị ga na-efu ihe ọbụla ị na-eme mmadụ a ga-eme gị ya mere na ndị Igbo kwenye n'omenala gboo na Chineke na-ata onye ọbụla mere alụ afụfụ ya mere ndị Igbo na-eji edebe onwe ha nsọ ewe na gboo ndị yochara si na achọba obodo udo nsọ dị na-akwọ mụrụmụrụ na-ewu ka ọnwa ka Chineke si kee n'ọbụ obodo ndị Igbo maka na alụ adịghị akwụ na ada akwụ n'ụzọ ndị mmadụ ada anarụ nke ha ezuo ori maka na izuo ya na-achụgbo ya ahụ nsọ ebe a ka ihe niile zuru oke ihe oge ndị mmadụ na-eme ka Chineke si kee ha ndị ọzọ ji obodo anyị atụ amatụ agaghịzi ibudu mgbe waka bụ ụwa abịa na ọha obodo na-enwe ọfọ a na-asụ
ọha obodo na-enwe ọfọ and ọfọ ha bụ onye ka adịghị ọcha ma nje nọdụ ọfọ abịakwa na dịka na-abịa na ụmụnna na-enwe ọfọ ọ bụrụ ọgbachi odolo ụtọ abụ na ihe mere na ụmụnna a na-ajụ kele mere ihe ọ bụla ewepụ ụmụnna ejikọ ka ọ bute ọfọ ahụ ịghọta abịa na ezi ndị ezi na-enwe ọfọ jikọlụ mbala mana nwa bụ na enweghị ụzọ eke dị ọcha ijizi ebe ọfọ onye na-akpọ ekele m gị biko gịnị ka John apụtara John bụ na nsọ ka a chọtara afọ ahụ maka na ọ ya butere ozi ọma na a ga-amụta onye dịka kọwara anyị n'Igbo afa John n'Igbo abụghị ihe edere n'akwụkwọ nsọ maka na ịjụọ m bụ afa m bụ Chineke zitere chi zitere wee kpọọ ya mkpọbi chizi Chineke na-azọ Chineke Chizọba ọ bụ ya bụ afa m ga-akpọ gị Okeke gaa n'iru nwanne m nwoke eze gaa n'iru so ihe na-ekwu ihe gbasara omenala a bụ na abịa na anyị Igbo tata ọ ya mere ịpụ ka si chọọ ịkpọ afa kịta ọ bụ igosi ịpụ nwafọ Igbo iwesị na John atọrọkwa n'afọ Igbo and tata ka bịaziri asị karịsịrị eziokwu a na-ekwu ibutegoro eziokwu n'obodo a kịta okwute ya mere anyị ọzazi afọ anụmanụ ụfọdụ na-azazi ma chintia ụfọdụ na-aza snap ụfọdụ na-aza snapya bụ mahogani obodo na redio na ọkụ ọrụ kịta a na-akpọ mahogani ya bụ abụchi so ya mere adị azazi ezigbote afọ a na-etu Chinechere m ụmụ ya niile anyị jibụ afa ya Chukwu otito na-eto Chineke na-ayọ ekpere na-ayọ Chineke ekpere ekene riri Chukwu bụ afa mmadụ Chukwu Emeka bụ afa mmadụ maka na ebido n'ụwa tinye ya bụ mmadụ mma nke ndụ ọ ga-adịrịrị gị na mma nwanne m chechizi ya niile onye pụtazi kịta ọ na-azazi afa na ya ka ndị ọcha si kpọọ ya otu osisi mkpọgodi ebe bụ John ihe John mere osi gị na John bụ ya ekwuru na anọ ya wetara ozi ọma na a ga-amụ Kraịst ọ bụ ezigbo afa dị ahụ onye dịka Nnamdị Kanu anabatara butere okwu a ihe ọ na-eme dịkwa etu omenala Igbo o meziri tata nwafọ Igbo pụta abịa tabi ga-ekene nwanne na gị n'ọma maọbụ ụtụtụ ọma jụọ ya ka o mere ọsịa English are you not going to school onye asịa good afternoon sir ọsịa he na now you come so o meziri isukwudu ma Igbo edere onye Igbo na n'ụlọ akwụkwọ anyị adị akpachizi ya maka onye amara ịpụta asụsụ Igbo omenala ya anago maka ụka ya butere kịta o mere ndị omenala niile agbapụche chizikwa ya sef were ya kịta na-emezi ihe ejizi emekwuzi ọkpụkpụ eji agba ego maka na omenala bụ ihe ga-anọ na ya daalụ nwanne anyị ka Chineke gozie ka ndị ọzọ tinye ọnụ daalụ ezigbo mmadụ daalụ ọ ga-adịrị gị na mma ihe anyị nọ ebe a bụ onye amaghị ibe ezi ya maka na ọ bụghị sọsọ ozu onye nwụrụ anwụ ka a na-agbazi unu ihe anyị ji ebumnobi anyị bụ iji omenala anyị aka anyị si ebi ndụ na-akpa nganga mere na anyị na-agbara alụ ọsọ mana ndị ụfọdụ ọbụzi ndị na-akọtọzi ebulu alụ pụta a na-akọtọ ya ọ bụghịkwa onye na-eme alụ asị na ọ bụ omenala ka ọ na-eme mba alụ dị iche omenala dị iche onye na-akpọ odogwu ọ ga-adịrị gị na mma nwanne Sọmadị na o tekwala ebee ka ị gara gaa n'iru Sọmadị na gaa n'iru ọ ga-adịrị gị na mma isiokwu na-amaka ozi ọma ka ị nọ na redio a na-ekene n'ahịa ukwu ịkpọ wee bịa taa enwere okwu ihe mmụta n'okwu ekwuruta nsogbu anyị wee bụ na ndebe anyị enwere okwukwe ihe ndị ọcha bịaziri oche ndị ọcha ji ekpebi chi nke ya meziri anyị na-ada mbazi na-esozi nke yazi ọ dị ka ọfụ na-egwu ọfụ ede egbuli ike ọfụ na-eji nwayọ nwayọ egwu mana ihe ndị kemgbe ndị ọcha ji ejebe anyị wetara anyị ụka dị iche iche anyị atụkwasịte mkpụrụ obi na nke ya na ozo na nke mkpụrụ anyị na ọda alụzi ọrụ nsogbu anyị nwere n'ụwa taa ya ọkacha ịbụrụzi Igbo ihe Chineke nyere anyị ejiri akpọrọ ihe ọ ya bụ nsogbu anyị mana okwu ahụ na-ekwu site n'ike nke Chukwu okike abịa ọ ga-atụlitekwa ndị be anyị ọzọ anyị ghọta ebe anyị gafere ụzọ ama m na ụbọchị ọzọ ịma eze ọha na nke a bụ ihe ụfọdụ ndị be anyị na-amaghị apụta
afọ nwanne na nwanne a na-asị na onye nke a bụ ohu ọkwa onye Igbo ibe gị onye a bụ ohu onye a bụ osu mana imirikiti n'ime ha ji tinyere onwe onye a na-asị na onye nke ọzọ bụ osu na onye nke ọzọ bụ ohu bụ ya jizi aka ya tinye onwe ya n'ohu wepụ afa nna ya wepụ asụsụ nna ya wepụ omenala ya were afa onye ọ na-ama ha maka ya onye ọcha onye mba ọzọ kee onwe ya ohu maka na ọ chọrọ ịdị ka onye ahụ ọ mabeghị ebe onye nke ahụ tiezie onwe ya n'osu mana nwanne ya nwoke ya na ya nọ maka na ọ na-emegide ya na ọ bụ ajọ mmadụ ya bụ ajọ mmadụ na-emegide ya o wee gbakwuru Chineke onye na-eche ya n'ebe a ga-echebe ya imetụzi ya aka ikota ma ọ bụ na ewe ka ọ ji bụrụ ogbenye onwe ihe ọ na-eri ọsizie bịabiri ego ka ọ rụgbazie ego ọrụ onye ahụ abụkwara ohu mana ya wejizi aka ya kee onwe ya ohu hapụzie okwezi n'ime ya ma ọ bụrụ ya ma ya afa ya ma ihe niile gbasara ya ọ na-aza afọ onye ọzọ na-eburuziri ohu ihe ndị obodo ndị ọzọ ifo anyị nwadị ya ka anyị nwoke nwaanyị na nsogbu ahụ kwa ebe ya fata mana ana m ekenekwa ndị niile bụ ndị ọzara ndị eze dị iche iche n'ala Igbo ugbu a sịrị na ihe dịka osu ihe dịka ohu na ọ ga na-ana kpamkpam n'ala Igbo mmadụ ekwutakwana ya ọzọ wee gochie ya ịma na ọ ya bụ ọfọ a na-ekwu ejigoro ọfọ wee gochaa ya n'obodo ọzara ndị obodo ndị ọzọ ndị eze na-agochikwa ya eme ya agochi ma ha ya ịkpọ nwanne gị ịfụzi ihe ndị ihe ọkụ ji ntị oke eme gaa n'iru eze ọra ịma na abịa na n'okwu anụ anyị na-ekwu n'ebe a bụ ka a na-ekwu okwu ndị mara na ha amata oke ebe m ya amụcha nwa m afọ m data na ọmụ bụ Chineke nke ya na-afụ anya ọ sị na ya ma nzaza efa m na efa m bụ jezawaza efe onye ọzọ oke mgbe ị pụta jezawa efe onye ọzọ kedu ihe ikpọ o data okwu aka ịkpọrọ onwe ndị dịka Chidere ha ịghọta mana mgbe ijiza efa nna mụrụ ama agbagoro efa nna gị amago n'ọgwụ a bụ onye dị ụta ọdụha mma mara obodo isi ọdụha mma ịpụta efe agụrụ efe eji mara onye ewu ihe mere eji bụ aga afa ahụ ọdụha mma na gbogbo ihe na-eme eji aba mmadụ afọ ka anyị gwekwara ndị a na-akpọ ka anyị wee na-aga n'ihu onye na-akpọ ekele m gị ndị ka ị mere gụọ ya afọ gị na ebe isa odogwu ọ ga-adịrị gị na mma ezigbo mmadụ ana m ekene eze ọha nwunye m nwoke n'ebe ahụ gụọ ya afọ gị na ebe isa amechi eze ọha dekom anakwa m ike daalụ ihe unu na-ekwu n'ụbọchị nke taata eziokwu ị na-adị na-ekwu anyị na-anụ gaa n'ihu ijikwa ha eziokwu ụmụ Igbo ekwuchana mmụọ nọ n'ebe ihe a na ama m ka m na Chineke ga-eje n'ọrụ ekpere ihe mara ndị anyị na-ekwuti iwu ọ bụ abatụrụ m ụmụnna m ife ihe ọma batara be anyị ka ha mere koonu ka okuchipụti na-ejekwa ụka na-emekọta na-eme ka ime a sụtụrụ anyị cha niile bụwa nke Chineke amaghị m ebe ezigbo ụzọ tọgbọrọ mgbe anyị afụrụ nkewa ọhịa ikwukwu eziokwu na-amị egbechi atụrụ ya ikikita na-anọ ka ha kpekarị m dịka ọta nna m mana emụmara bụ ọfọ eze Chiteoke abịa ma ọkwa gị mkpezi sụọ ọzọ eru uke echi idechi eziokwu ike na uchi ka a hapụ ụmụ Igbo atụtụ enye ha nsogbu kpọkpọkpọ onye wepụtara obu egwu Echukwu bụ na ene onye tụka atụtụ na ihe ọkwụkwa na oji nde ahụtawo m na ọ bụ Nchukwube eji m nka nụkwa aka onere taa eze ọha daarụ Chizian igwe na anịna n'ugwu Dubai anụdebe anyị wapụ ụwa darịsi eze ọha nwunye m anyị ka ya akịtakwa ya chepụtara akọ ime eze anyị nnebe ọwa ọchịchị ọtịfụ m nna chichi pụtụ mpụ amaghị nke eme arụ ka ya ọgwọ Chukwu furu ụzọ ụmụnne m ọdụwe ndị ruo Fraịde ga-anụkwa ya onu m daalụ Chukwu gozie ọ dị mma eze ọha ịfụgon ka o si ada 0902311 ijigoro ofe atụkpo na mmiri ebukotewu ijide ofe atụkpo na ana abụ ntewu ọ dị mma anyị kwuru ya na-akpọ onye na-akpọ ekene gị biko gwa ya afa gị na ebe isi akpọ biko bee ya nkenke nwafọ Chinedu gaa n'ihu afa gị amaka omenala anyị ahụ ọ dị ka nkụwa anyị satụrụ ya tọpụ n'anya ka mara ọ gịnị
gịnị bụ alụsị apịrị apị kwanụ kọwaa nụ ya ka ama nke ndị dibịa na-eme ifo ihe eji awụrụ ịma adị ihe a na-akọ akpọ alụsị apịrị apị ngwa ya gazie nwanne anyị ga-edozi ya o anyị ga-ekwu ifugo ihe a na-ekwu ndị ọbịa bụ iwe onye ka nje ekene omenala ihe niile akọchara ha omenala abịara abịa a sị gị na onye na-eme na ama omenala na-eme alụsị apịrị apị gịnị bụ alụsị apịrị apị mmadụ kwadosie ebe ị ga-ekpe ekpere were omenala ka isi kpee ekpere ka ị ga-ezidosiche ka ị ga-esi kpee ekpere gụọrọ Chineke ekpere kpekpuo Chineke asnọf mana ha ga-aga n'ụlọ ụka mmadụ na-eweta alụọ ihe niile a ga-akpọ ihe niile a ga-akpọ ụfọdụ azụọ mmiri ụfọdụ ga-azụ mmiri ụfọdụ ga-azụ ma mpekere akwụkwọ akwa ọcha eji eficha iru ụfọdụ ga-azụ ihe niile ma akwụkwọ a na-amagide n'ụzọ asị na ọ bụ ya bụ Chineke onye nke onye isi ha ụfọdụ eme ihe dị iche iche agaghị akpọ ya alụsị ha nọrọ ebe a ndị agha na-akọtọsị ka ndị mmadụ si ebi ndụ ekele m gị gaa n'iru evangelist anyị na-aga n'iru gaa n'iru onye ọbụla dị ime omenala na-akpọrọ Chineke onye ime omenala kere dị omenala ka ị na-ere okpukpe na-ekpere arụsị ka onye ọ dị mma onye ọbụla na-eme otu Chineke na-ekpere Chineke n'ụzọ nke ya n'ụzọ Chineke ji kụziere ya tupu ka ụwa si bido ka o si mara Chineke ya gịnị bụ na ikpere arụsị gịnị bụ ikpere arụsị onye nọ na-akpọkọ Chineke gịnị bụ ikpere arụsị gịnị bụ omenala mba ị ga-chere nwayọ anyị gwere ọgba ọsọ ọbọdụ omenala a chọrọ ịmata ihe bụ ikpere arụsị onye na-ekpere Chineke na-ji asụsụ Igbo aga ọfọ aga ọjị akpọkụ nna na-akpọkụ Chineke na-akpọkụ ihe niile Chukwu kachasị Chineke niile ọ bụ ya bụ ịgụ arụsị oge ụfọdụ mana mmadụ ga-apụta oje na-akpọkụ ọkpọrọ ọ sị na ya bụ evangelist ndị owe ike ohibe ofu ebe a na-ekpere Chineke ha na-efe ha na-asị Chineke yawa Chineke yawa gọzie ha mana odogwu Okonkwo ọ ga-adịrị gị na ma Chineke gọzie gị isi eme na-akpọ nwanne gaa n'iru nwanne m gaa n'iru ebe na-eme anyị chịkọtawa ụwa anyị ọnụ ihe eziokwu na-eme ọ bụ maka ihe ha na-akọtagharị na ihe ha na-ekwughachi onye aghachi alụsa apịrị ha na na-akọ ha na ebe a cha ajekwa arụ ama m adowere kọndishọn anyị nọ na kịta ị na-ehu ihe na-eme pastọ na akịdị na-abụzi ndị mmadụ ndị nke ahụ ewetara eweta ma ebe ha na-eje e nwere nke kacha mụrụ ndụ nkịta nna m anyị ka anyị ga-esi bikiri ebe ka ndị nke a na-achị ha bụ minista national ministry personal minister ndị nke ahụ ama ebe ha so eso maka erushuru na ha nọ n'omenala ha nọkwa n'ụka wa ọ mere ya m na-ekwu igwe okwu a okwu ị na-ekwu a na ọ na-adị m mma anyị na-akanye ya n'ọba anyị na nchi ha afọ anyị bụ ndị omenala anyị ga na-eme anyị na-emepe ma na-ahụkwa ọganihu ya hafụ ndị a ndị ndọcha kpara uche ha atapa ebe anyị oge rum ma dere ebe na nwanne wee kwe ya na-eme ebe na ha daalụ Okonkwo daalụ
daalụ ọgụ mgbe ihe kpatara ihe dị otu a ọ dụrụ mgbe mechiere ya ọtụwa mma ọkwachi arụcha pịrị apị ebe bụ mmadụ ebe ahụ mana ikwu ndị ejere awụta m ihe na-echekwa ebe ahụ daalụ nwanne ngwa chizisi ada were ebe ahụ jere anyị nọdị m ebe ahụ hụ onye nke ụkọchukwu ọgwa ma mgbọrọgwe katkris nche nna ọrịgaịgazọchie nna nna agajụ ajụjụ nche nsogbu anyị ọ dụkwata maka anyị jikọtara ọnụ n'owure ebe ihe hụrụ ha ha na-aga n'ozuzu ma ha pụtachi na arụcha pịrị weche m iwe onye omenala weta ọjị nwere bọkwasịrị ọjị asị na ya rụsị mana ị ga-abụ mmadụ eburu ekwo n'isi ọchụ ụlọ mma ya ekwo edere ede o akpọ ya baịbụl chụ ụlọ mma ya nke ha na bụ ngịnị ihe ọ na-eji ewute eze ọha bụ na ha ga-anọrọ ndị dibịa ọdịnala ji mkpa akwụkwọ na mgbọrọgwụ tupu ha abịa na-azọ ndị mmadụ ka Chineke ji nye ha amamihe ndị dibịa n'afọ ma mmụọ na-enye ndụmọdụ ndị dibịa dịka unu gboo ha nọrọ n'ebe ha ka hapụ ihe a ga-ekwu asị ejina na mpịampịa dibịa nwanya nzu dibịa nwa nke a dibịa nwa nke ọzọ a na-akọtọ kama ị ga-ekpere nke gị ka hapụ onye na-ekpere nke ego okpukpere nke ya ọ bụrụ ịkọtọzi ha bụ ndị okwukwe nta a hapụzie ihe ahụ abịa n'ebe a na-aga ọfọ na-echeta nna ha asị na ọ bụ ekwezu onye nwụrụ awụgo mana ha ga-eje cheta nna ha Abraham echetata nna ma onye isi ụlọ ụka ha ma onye isi ụlọ ụka ebe ọ na-ekpere jiri chi nke ya na-ayọ mana oge ịbịa ayọ chi m na nke gị bụ ịma na ọchị gị ọlọgọ ọfọ ichetara akọtọ dịka omenala si dị ihe anyị na-ekwu bụ ka nwa mmụọ emegide na nwa mmadụ ka nwa mmadụ ghara imegide nwa mmadụ ka ọ bụrụ na otu anyị si ebi ndụ na gboo anyị debere ya asọ ndị ma ihe gboo asịgo na ala Igbo bụ ana Igbo kachasị dị nsọ ebe a na-eweghị ụmụ mpịampịa na mpịampịa alụ dị iche iche a n'ọzọ oge ndị omenala ndị ọzọ batara ka ụmụ mpịampịa nwaanyị a na-akụ n'ilo na-atụ asị na-atụgide mmadụ ibe ya ọ dịbụghị na ala Igbo maka n'ime ya a na-achụ ya nzọ maka na ala Igbo dị nsọ ọ dị ma eze ọha ka anyị na-apịachi ya gwa oge egichi afụ gị na ka esi afụ gị ka anyị wee pịachie ihe ndụmọdụ gị ana m ekene nwoke ekene nwaanyị gara anyị ntị onye kwuru onye nta ndị ihe niile mere ala Igbo ha na m ekene ndị na-ebu ndị nze na ndị ọzọ n'ala Igbo ihe m na-agwa unu bụ ndị Igbo na-ekwene ka omenala anyị fuo maka na eji obodo ndị ọcha ha na-eme omenala eje na ana mgbago ugwu ha na-eme omenala eje na nke ndị agbata obi anyị bụ ndị West mbụ ndị Yoruba ha na-emekwa omenala ọkwa anyị bụ ndị Igbo na-eme onwe anyị ihe na-eme onwe anyị maka na omenala ya ama nna emenu mana omenala dịkwa ọtụtụ ndị anụ na-awọrị anyị nwa bụkwa ha nwajikwa omenala nke be nna ha na-etinye na mpịacha ihe na-ekwu ịmana eze ndị ọcha bịara Naịjirịa ndị eze ọdịnala nke anyị bụ ihe jere achọ ofu ebe ejere fụ ya anọrọ ebe a jefụ ya mana onye eze ahụ jere Ghana onye eze ọdịnala ndị Ghana nọ n'obi ya maka na ha kwesịrị na omenala ha ike kwesịa n'ihe a na-eme onye eze ahụ wee jee na obi eze jee mee ka eze eme eze ga ọrụ ya ọfọ mana nke anyị bụ kụba ihe na-ekwu ọ na-asị unu bụ ndị omenala ji omenala alụ ọrụ nke m na-agwa na onye mere njọ na ihe m na-agwa ebe na Chineke kpọrọ oku edesa ihe ndị omenala bịara abịa na-ekwu maka na-ede anyị mana omenala be anyị ga na bịa jikọ na ekọrọ ka anyị akwado omenala ka o nwere ike dị na-aga maka na mgbe a na-eme omenala a na-adị ogologo ndụ ihe ike ma ajụ ese ma enwe ụdị ahụ ga na ya mara ajụ ese enwe ụdị ihe ga-eme na ezinụlọ na ajụ ese ajụ ese abụ m onye Enugu steeti abụ m onye Nkanu East abụ m onye Mbulubu ọ bụ na onye si Enugu ruo na-abịa ya erute na Agariki moto Mbulubu na Agariki abịachịkwana ịba moto n'ala ọkwụsị n'oye n'ala ọsị ndị baịkị n'oye n'ala evuje na be eze ọha evute na be m ọ bụ ndị si Imo steeti akwụsị na Fọkọna ha ejiwa moto na-aga n'ala akwụsị ya n'oye n'ala ya si na-eje nke eze ọha na Mbulubu ndị baịkị evute na be m abụ onye Mbulubu ka m ọ dị ma were na akara ekwentị eji akpọ eze ọha ka ọnụ mkpọbazie na-ewere ka o si gbagwoju oge ya maka enyemaka kpọọ na dibịa eze ọha na 08072352991 08072352991 or 09038676718 09038676718 or 081
081818359 nwekwara ike iwe dibịa ezo ha na 08029567274 08029567274 biko ka anyị kwalitebe na omenala anyị bụ omenala anyị abụghị mpịampịa, ọ bụ ndị nọ Chineke nso, ndị Chineke fụrụ n'anya nke ukwuu, na-atụ egwu Chineke n'ụzọ pụrụ iche, mere na ụmụ ha niile ha na-eji eto Chineke na-aba afa dịka Chukwuemeka, Chinonso, Chizitere, Chizọba, Ngozi Chukwuka, Chinyere, Ifeanyị Chukwu, maka na ha ama na Chukwu kachasị ihe niile, wee na-aba nwa Ifeanyị Chukwu, Tobechukwu. Hey, gịnị mere anyị arịrị egbu? Ihe a niile bụ ihe ha ji akpọkụ Chineke. Ife na-eme tupu aba nwa afọ n'ala Igbo, ha na-ama kpọkụ Chineke, mana na ọchọ Chineke na-eyi ihe niile, na-ekpere Chineke, debe Chineke dị nsọ, kwesị na Chineke ike. Ọ ga-adịrịrị na mma. Kwee na omenala ka anyị kwalitebe omenala anyị na-wee dị ogologo ndụ na ahụ isi ike, ma nke kachasị nke jide ọfọ, maka na ijide ọfọ enweghị ga-eme gị. Abụ m Chizzy Ani. Jekiribe ihe niile nke anyị na-eme na Kpakpando TV. Anyị nọ na YouTube, ije ebe anyị ga-afụ ihe niile nke anyị na-eme. Otu Tobechukwu Tobel ji ebuba ya ebe a na mba ụwa niile. Ebe a ka anyị nọzi ugbu a ụwa na-ekiri ịchọọ ihe gbasara omenala n'ala Igbo. Ọ bụ na Kpakpando TV nke na YouTube ka ị ga-eje wee na-afụ ya. Gwa ndị nke gị kwado omenala, bịa kwado nke anyị na-eme. Anyị nọ n'ụlọ nke iri bi dị na Savage Crescent, GRA, obodo Enugu. Abụ m Chizzy Ani.